ọma ebulie ya elu si ejide ka o ji na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana ị ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị Odinana bụ eziokwu Odinana bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chegharịa ụmụ Igbo chegharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye nwanyị ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye nwanyị ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu temple ọ ya adịghị maka na eziokwu anwụ chacha ndị oge erighị anyị front and back front and back fachasị kalaka onye ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke ha ka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ obodo ụka bịakwa mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala ama ọnwa nwụchacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma waghị ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo aga m bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite abụ m onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala temple nke dị na oraifite na Anambra steeti anyị na-agba afa mmiri emi nụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi an evangelist. My mission is to help people live better life. Mụnwa na-anọ n'isi oche n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba n'ụbọchị taa bụ nkwọ asị m na nkwọ ya kwụtara anyị ihe ọma ma kwụpụrụ anyị ihe ọjọọ asị m na ọkwụ niile echi anyị na okwu ya ejie onye echecha ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya isiokwu anyị ji bịa tata bụ ihe niile ị kwesịrị ịma gbasara ana ngwuru ya na Ofo Ana ọnya bụ isiokwu anyị maka na ana bụ isi mmụọ o nwere ihe ọbụla anyị na-eme without Ofo Ana Ofo Ana and chọzie ịga n'iru na ọdịnala sọ nsọ ana ịghọtara ya yeah. Now echefuna na aja anyị na-achụ kwa ọnwa aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Novemba ga-ebido Novemba 6 echi iso na ya bụ aja ihe ị ga-eme bụ aja mbuli elu aja ịpụta ihe aja anyị na-achụ maka n'isi ndị enyi anyị friends of the temple ya na ndị niile na-esonye anyị na aja anyị na-achụ kwa ọnwa na temple distance abụrụ ebara ya na ọrụ mmụọ ọbụla anyị na-alụ
ma ọ bụ na ụfọ anyị na-agọ ma ọ bụ na afọ anyị na-agba. N'ụbọchị taa ihe anyị chọrọ ka anyị kọwalụ gị bụ ọ bụrụ na ị chọrọ isonye na nke Ọktoba, ihe ị ga-eme bụ ise ndị ya 3 prayer request. Ise ndị ya 3 prayer request. Echa na WhatsApp nọmba m bụ 08057837672. I repeat, 08057837672. Anyị nweta ihe ndị a, I send zero details. Email donation token to the account number. Then you register again and I got up for 14 days. I need any water. I got to know every day 14 days. The last day, Mrs. Saraka Buem, who are the teacher, the money, the Baba. Just going there, who knew from the money. Fat. Only one command the secret of success. Ogbuefi EZE-ANA Ugochi. All my character consistency and my spiritual exercise. Yana ajana achua only the secret behind everything. Because whatever inspiration well, more don't job on well. But I receive those messages during my spiritual exercise. Yana but not 14 days. That is the secret. Now, nobody that actually can be a koalogi he was rema. Ta IG airtime, MTN, and Airtel. I get in the mad. No one case open. That message, this airtime is also only for only my followers. If you are my follower, my network or abroad network in the use, please don't copy the number and send to another person. Leave it, because minus then online now. I can watch this video later today or later another day na my Facebook page. On one day watching on YouTube. Yeah, guys, yeah. So it's your why I will go get your why. Now, ihe chọrọ ịkọwara gị bụ 1. Ana bụ isi mmụọ. Ana bụ the mother earth, who the entities of powers na na-ebudo ndị ọzọ. Ọnya ka o jiburu nne. The only the entities of powers and the elemental beings na-alụ ọrụ n'ala, nke gụnyere the gnomes. Now, ihe nchọ ka nkọwaziere gị ka ịghọta ya ọfụma bụ 1. Ọ bụrụ adịghị ahapụ isi gbụbara ike ajụ. So ihe ọbụla ị na-eme bụ ana. And once you are at peace with land, you will be blessed. Ọnya batara eji ekwu n'akwụkwọ agba ochie, akwụkwọ Deuteronomy, na ọ bụrụ na ndị nke m ga-ekweta debe iwu m, na m ga-agụsi ya na be ha. Ọ bụrụ na mba ọbụla bido bibe ndụ dị mma, Chukwu okike na forces of nature will bless their land. Ọnya kpatara na blessings, namely ihe niile eji agọzi mba bụ n'ala ka ọ dị. Ịghọtara ya? Ihe ọbụla a na-ekwu n'ala ka ọ dị. The mineral resources, ihe niile eji enyere ndụ aka, like ihe na-eme ka ndụ dị. Ihe na-eme ka ndụ dị bụ n'ala. Ndị mmadụ na-eri what sustains life mana ka o grow. The mineral resources eji wee nwee ike fabricate whatever goodies you are seeing. Name it the zinc, the whatever, na the mineral deposit. Ihe eji enwe mmanụ ụgbọala dị iche iche ma ọ petrol ma whatever na anakosi. So the land deposit is full of deposit of mineral resources. Ọ ya ka eji wee sị na agba ochie ụmụ Israel na-aga eziga ha na Jupiter na mmiri ala ehi na mmanụ ahụ. The land filled with milk and honey. What is he talking about? The mineral deposit. You understand? So if you want to benefit from the goodness of nature, be at peace with land. Ana bisi. Emokana mbochi no na basi ga chụwa nwanyị asị gị chụọ nwanyị anya megide lulana. Maka na ọ na-ana.
Ekwu ana enu ekwu enu na and are very important. Oh yeah, but put me anywhere. I keep saying it. Obrone or only ordinary. But they are son forget it. You are not serious. A bro ordinary. Oburo onye bruzu ma onye buru edo. Oburo onye ordinary. Oburo ni they are so that tunzu na atun kwoko. Man they are son forget it. You are far from the truth. And no nya batalo. Na abia na Igbo. Na also title holders. EZE-ANA remain the highest also title na Igbo. And no nya batalo. Agwa nwa wogo mono so na nzula na na-atụ signify the ranks. And when he had na nzu okolo 4 line, ma bụ onye ahụ ga-ezuru na ọtụọ 5. Onye wa akpa aja ọtụọ 7. Onye chi ọzọ ọtụọ 8. Maka na ihe onye chiri ka ọ na-ezere ọkwa eziokwu. Mana onye chiri ọzọ EZE-ANA ụdị anyị chiri ma clan na-echi etụọ 9. 8 bụgoro nke nji wee 7 bụ nke nji wee akpa aja. Nke mere 8 bụ nke nji chi ọzọ. Nke mere 9 bụ nke nji efe ana. Therefore, for me as EZE-ANA, I will always respect that natural laws that governs the land. I can never go against it. That is why that the Obrone EZE-ANA, Iga son budo, son sana, etu ano. I can never go against natural laws. Even the laws of my town, I can't go against it. I can't even go against laws of non-established law of the land. The nation, I owe the sacred duty to protect the natural laws. To the extent even that when I'm living in my town, oraifite, in one of the cases, that I'm living very close to the main road, that I can easily take one way. I said no, I will still go a little bit, like maybe half kilometer. Get on one go a U-turn, can we follow normal route? Because actually, I'm a custodian of culture of the people, and a lot of people are looking up to me. For that reason, I'm continue no are the contrary to the custodian of the land. It was in Cambodia set exemplary life. The mother gave away with it. So you open up your home, you so. You want to make it here, can you? You want to make it here, can you open up a crime? You want to make it. Oh, yeah, but some days ago, some people invaded my house. I was so angry and upset. So one of them was like, we're just doing our work. You understand? Because I know that I will never, for anything, no matter whatever, to go against whatever. Is against the law. As a protector of the laws of the land, I will never go against it. That is me. Yes. Magana only head it and also chilling, also not. Because of that involved. I don't the power of land. And then a boom madam. And I offered them madam when he get and a bit more higher. If you have men son. How would he get you on madam name? How would he get in our warner? No, but I warn a more than mother warner. More than almost name her. Man, I detend the bona. Now he live go against natural laws. Anybody who will know, but don't say they have one father. Don't do it. Whether my mother or not, my mother had for you, even if my mother had for you, have go here with the offer. No honorable son of the soil of this town will abide by this rule. Then, God don't just echo while gable, ihebo, son. And why it is very important now I get respect, Yana. Because once you are in concordance and live in harmony
with the natural law that governs the land, you will be at peace with the land, and the land will bless you massively. Believe in me. Can I go airtime IG web? Airtime IG 500 is 04 42 90 49 38 70 44 67. I repeat, 04 42 90 49 38 70 44 67. Let me call it for the last time. 04 42 90 47 49 38 70 44 67. This is Airtel. I get money. I met you that boy and tear. Ihe na-achịkọ wata abụọ ịfụrụ ana onye agbata n'obodo dị iche iche a na-enwe ebe a dọrọ ana. You might not know aware of that such a thing exists because they real front and back. In more of what is happening in the villages, especially the village you came from. And let me give you an assignment. In one village on Juonya wo Kenya, onye Odinana village on Juoya kerebe ana ebe nwere adola ana ụmụnna unu. Notaria? Yes. Originally, onye bụ the eldest na ụmụnna na-ebu ụfọdụ ana. Etu a ka ọ dịkwa na obodo mbụ Oraifite. Onye bụ onye isi the oldest person na Ezumeri Oraifite. Onye nwa na-efe ana Oraifite asị ebe ode na mkpụrụ. Ịghọtara? Now, etu a ka ọ dịkwu a na-enwe ada ngwuru. Onye bụ na nwata biri ụlọ okelu mmụọ. Ịghara arụ ka a na-atụnya bụ inu. Nwata biri ụlọ okelu mmụọ. So ọ bụrụ na na-elogologo ana obi. Yes. Ihe ọ pụtara bụ na-akwagoro ngwuru. Ị nwere ike ije dụ ana ngwuru na ana gị. Bọsị ahụ ị na-ehubi ya onye awụ okwu ana ngwuru be gị. Ebe ị na-adọtụ mmụọ okwu a. Then ebe a ka ị ga-adọtụ ana. Akwagoro m ụlọ etu esi adọ ana ngwuru. Echefuna na ịda ada ana ngwuru. Ị kwesịrị inwe ọfọ ngwuru be gị. Ọfọ ngwuru be gị ka ọ ga-abụ ihe ọgwụ n'ime establish ya children. Agwara m ụnụ na ndụrụga ndụ bụ generation upon generation. Nwa amụta nwa, nwa amụta ibe, nwa amụta nwa, nwa amụta ibe. Onye abụ generation continue. Ndụrụga ndụ. Now, ọfọ ngwuru a maka ihe njikwube ihe ahụ n'onwego ọtụtụ family amụrụzi they can trace ebe dị ọfọ ngwuru ha dị. Agwara m na that ọfọ ngwuru a bụ the carrier of the good wishes, good longing, prayers of what the teacher, your forefathers of your lineage, legolo. Wee kwubi okwu, wee wishie maka na nwatakịrị nna na-agụ ọfọ ka nwa ya ka ọ bụ eziokwu. Ekpere niile a na good wishes of your ancestors. Onyanwa bụ what that ọfọ represent because ha kpecha ebe kwuchi okwu ha gụọ ọfọ na ihe ọma ga-eme na ngwuru bie ga-ede ude na ha ga-enwe ọmụ na ha ga-agbakwazi ụba okwuchi otu ọfọ na. You can easily restore the ọfọ of your lineage ma ọ bụrụ na ọfọ a dịgbu adị. Mana ọ bụrụ na ọfọ a the nwere ọzọ onye nyewuru aka to how the ọfọ disappear. Maybe one of ignorant person will be of Ojoka, the name of them is Joker. Akoronge, wage the secret of my family wealth. Wage how our family of war was destroyed. I was no my father, Ojonia, one body, no one will already afford me any idea of 2-4. More for your Kazarin, boy, also because they commend the Basihanina, but we couldn't
without enough support or chop because my more pass it on. That Ofo fell on me as the first one. So Kenyan Ofo above is to watch. And once he watch it, he recover go all the lost glory. So ihe na-achịkwa ọgwa na ọfụrụ na enwere ike n'ụnụ ma etu ọfụrụ si wee got missing enwere ike menyere gị aka restore the offer back. And once you are watching your offer, they restore the offer back. The offer is coming with power and all those good wishes of your ancestors. Ọ bụrụ na enwe ọfa okenye jide ya ọfọ ọ na-abụ okenye ka ọ ga-abụ ịchọ ka ọgọrụ ọfọ ijekwu ya were ọjị nwa ihe ndị ọzọ wejere ya ọgọrụ ọfọ kwuchi otu ọfọ Ofo Ana ebi n'okenye ọ bụrụ ndị katresịrị their own mana ọ bụrụ na onye ọ dịrị sịrị na na-eriri eri front and back na ọ dịrọ interested then and na the ofo na-etufu gị then for the fact na ịkwago ngwuru nke gị you can replace it on your own by yourself. That is o nwere ike ịbụrụ dị ọkpara ma dị ọkpara adịrị interested ọkwa eziokwu ị nwere ike ịgwa ya maka ọfọ a ọ sị gị gaba chọọ ịwachi na ya adịrị interested aga m enyere gị aka wachie ya ọfọ restore with all the glories idewezie maka ngwuru be gị ọnya ka ị ga-hand over to your children. Nke bụ eziokwu bụ na ka m gwa gị some of this problem you are facing maybe no nwere some of the things na-enye nsogbu na ngwuru nwee ike ọ bụrụ nwa ada jere di na-achọ nwa someone nwere ike ọ bụrụ na ọ needed appeasement because of nke a maọbụ nke ọzọ o metara mgbe ọ na-eti agbọghọ maọbụ nke a maọbụ nke ọzọ ihe ọ needed bụ ogoro ọjị goro mmanya goro ihe eji eme ojekwa okenye be nna ya okenye ahụ akpọrọ ya jee n'ihu ana jee gọrọ ya ọfọ okenye jide ya ọfọ. Nke bụ eziokwu na things will start changing. Any village ọbụla enwere progress it could be because of na enwere ọzọ onye na-agọdọ ana because ị na-agọdọ ana ihe a na-ekwu bụ na ị na-ayọ ka na anụ unu bi na ya ghara ịhụ unu n'ọkụ ka ọ ghara ejuwa unu n'oyi. Let everything be calm for good. Ka ihe ọma unu bi kere ihe uru ihe ọma dị n'ala. Gaa gụọ Leviticus from chapter 10 go to road 15. Ị ga-afụ ebe Chukwu Okike kwuru na ọ bụrụ na obodo ọbụla bibe n'ezi ndụ na ya ga-agọzi ala ha anaghị abalị ha uru ihe ọma dị iche iche na-emere ha. Mana obodo ọbụla maọbụ ndị ọbụla ma mba ọbụla nupụrụ isi n'ebe nyanwụ Chukwu nọ na ya ga-akọsụ dị ala ha ga-anọ n'ụkọ ha kọgoro ihe they will labor in vain. Ịghọtara ya? So sometimes your family land might have been cursed. Sometimes your own life might have been cursed because of your lifestyle and what you have done in the past. That is what is called karma. But I can tell you, some of these things can be reversed. And when it gets what you're for, man was ngwuru taa amarozi ebe ihe niile adị etu ndị Igbo si debe ya na onye bụ okenye ngwuru na-eji ọfọ ngwuru, onye bụ okenye ụmụnna na-eji ọfọ ụmụnna, onye bụ okenye obodo na-eji ọfọ obodo. Mana ana m achọ ịkọwara gị ndị ọfọ ebe a dọrọ ana n'ọsọ nnekwu ka ị niile iji wee daa na ngwuru. However, after the nnekwu ị nwekwara ike igbu anụ dị iche iche. A na-egbukwa efi n'ihu ana. Yes, o nwere oge ọ ga-eruo ụfọdụ ndị mmadụ na-abịa n'ihu ala ya ayịyọ ya na ayịyọ si ya mere ihe na-etu a na ihe na-etu a na ọ bụrụ na o mere ihe na-etu a na ihe ebegburu ya anụ na-etu a. You know why it's important for you to be at peace with land and with blessing, massive one. If you are at peace with the gods of the land, you will be blessed. If you are at peace with the land of your birth, you will be blessed. Onye akpatalo na mgbe gburu mgbe onwe ha na-akwa alụlọ mmụọ anyị na-eme ama m side ebe ị nọ na asụsụ unu na-akwa ya. Mana I remember when I was a child, when I was very young, I remember I ejeghị n'ikwu nne m once.
ka m gwa gị kọwara gị etu esi eme ya. O nwere ike ịmarụzi asụsụ na-akpụ ya na saịdị bụ ụlọ. Ihe anyị na-akpụ ya na be anyị bụ alụlụ mmụọ. Emechaa ndị ụka kpọwa ya ije krismas. Mana ihe ọ bụ ọ na-abụ achị ime elu famili anwa ndị niile mụrụ ndị mmadụ mụrụ nwa dị ala, ha niile ga-abịa. Nwaanyị ọbụla anụ na village na famili anwa, maybe extended family amụ na that family jere ije di ga-abịa on a particular time echuzuru. Ụmụ nwaanyị niile anụrụ di mụtachara nwa n'ebe ha di ha ga-akpọ ụmụ ha na di ha wee bịa na famili a. Okenye famili a mbọsị ya werụta mgbe anyị kwa yunifọm, onye ọbụla na-efu oyi daghị yunifọm ịma na ụmụ nwa dị ala esikwara nri ha dịka onwe ka a si kee onye a ngwa sie nka, onye a sie nka, onye a sie nka, onye a sie abịa ebe ahụ assorted type of food dị. Okenye ngwuru kpọzie ụfọdụ ndị ụmụnna ndị nna ochie ha kpere anyị niile bụ ụmụ nwa dị ala ekpere gọọ ọfọ na ụmụ nwa dị ala ga-abụ ụkpa na ha ga-abụ nnukwu mmadụ n'ihe ọma ga-emere ha na ha ga-abụ ndị eji okwu ha agba isi. Oge mmadụ ji eje ikwu ndị wee dọrọ ike ị mụrụ na ejikọ onwe gị nwaanyị o ji ahụ mmadụ na ọnụ ego a asị gị jee ka ndị ikwu nne gị kpere gị ekpere gụọrụ gị ọfọ tiere gị ọfọ na mmadụ na-egorokwa n'ihe njekwu nna ya ochie ka ọ gụọrọ gị ọfọ gụcha ọfọ tiere gị ọfọ na media blessing. Ọfọ a na ikwu nne gị unu ejizi na egwu egwu. Sometimes ihe na-agabiga n'eme n'ụzọ gị kpatara iji akụ ọta bụ because of there is no harmony between you and the land of your birth. You need the blessing of the land. And ọ bụrụ na ị nọrọ in harmony with the blessing of your land of birth, ị nwere ike na-eti iko na-achaghị acha. Sometimes great time to visit ya ikunne for prayers. Very important. Especially ọbụkwa ndị ị ga-abụ ije kwụkwọ n'aha Jizọs maka na onye ahụ onye riri eri. Especially ndị agha nwere ike ọ bụrụ na o ji ọfọ ma ọ bụrụ onye ji ọfọ a ọ kpọrọ ojebe n'ihu ana. Ihe ọsọkwa ya bụ na ihe mere kpọrọ oje n'ihu ana o ruo ebe ahụ yọọ ọfọ ya mesi. Mana ya dị mwute na ụfọdụ vileji si na amarọzi ebe a na ha dị. Ụfọdụ emebiga lụọ ya ụlọ andị emebighị anya ya lụọ ya ụlọ o jideghị isi aja aja andị mgbe ahụ ha ga-agba ihe na-eme mgbe ụfọdụ enwere ike ị na-agba afa that has the taproot with the land. Enwere ike ọ pụtara n'afa olezi ma ọ ziri afa mmiri ebi wee pụta. Ọ bụrụ na ọ pụtara n'afọ o jide onye ahụ isi aja aja. So ihe na-achịkwa ọ bụrụ na ngwurube gị jụọ ese, ọ bụrụ na ngwurube nna gị ewu gwuru ebe emebigoro Ofo Ana ma ọ na ụmụnna gị, you can restore it. Ọ bụrụ na people dey involved with it are interested, you can restore it on your own. Gwa mmụọ na taa na ndị ọzọ adịrị interested na gị nwa dị interested na ọnya ka iji mmerie taa ha kwudoro gị. Ịghọtara ya? Before anyị chịkọọ taa ka anyị kpọzie Airtel MTN airtime anyị ji bịa. 6293564562. I repeat, 6293564562. Let me call it for the last time. 6293564562. Airtel MTN airtime anyị ji bịa. So ihe na-achịkọwala gị bụ onye ọbụla nwere ike inwe ọfọ ngwu. Ọ bụrụ na ịkwago ngwu ide ọgwa nna ọfọ unu na-emeri mmebi unu eje dozie ya. Maka na nke bụ eziokwu bụ na ọ bụrụ na imedọrọ ihe dị n'ọfọ ana ngwuru gị nọrọ at peace with the land, mere ihe dị n'ana sọkwazi nsọ ana, ọ ga-afịa ahụ progress tọrọ atọ ịbata na maka na ị ga-agolu ana. Onwe ha na-agba ikolu ana, ị ga-agolu ana medo ihe dị n'ana ka ana wee nọrọ na peace. Emedo ihe dị n'ana ọfụma, ị ma atụ ụjọ na mmadụ ọbụla ga-agwọrọ gị ọgwụ. Dibịa na-agwọrọ gị ọgwụ ọkụrụ n'elu ọrụ na ana ka ọ na-azụ ụkwụ. Onye jere na be dibịa ka o je gwọrọ gị ọgwụ
imegide gị onye ọ na-azụ ụkwụ na elu ọrụ na ana ka ọ na-azụ ụkwụ dibịa gwọrọ onye bụ ọgwụ ọrụ na ana ka ọ na-azụ ụkwụ ọnya ka o ji dị mma ka gị na ana dịrị in peace maka na ana ga-agbalụ ọgụ ọnya batara na mgbe ụfọdụ ifu ebe a na-eme ihe ọdịnala ifu na onye na-eme mmemme ahụ agha agba akwụkwọ because you are absorbing the radiation, the blessings from the land. And ekwuru oge na mmadụ ọbụla ya aka uwe ọgwụ. Yes. So n'omume gị ọbụla ị na-eme ka ma arụkwa ukwuru oge ana. Maka na ukwuru oge ana and you are not at peace with the land. Believe in me, the land will always fight your battle. Knowingly or unknowingly. Ka ekwubi okwu. Na Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Agụọ m ọfọ kwubi okwu n'isi friends of the temple. Ndị niile nọ under the influence of our voice na nkụzi anyị kụzi n'ụbọchị taa. A sị ma ndị nọ n'olu ma ndị nọ n'Igbo ebe ọ bụla onye anọ na all over the world na-anabụ isi mmụọ may they receive blessing. Onye a na-azụ ụkwụ na ana may the person receive blessing, man or woman. Let us absorb the power and blessing that follows the land. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya aga ya gazie ọfọ ọ ya dịkwa ụdị oge a esi niile bụ Mọnde ya gazie ọfọ a na-ebulukwa mmadụ elu ọfụma see you tomorrow. onye mee nke ọma